Anambra steeti ekwugo na ha na otu jikọtara ndị nta akụkọ ụmụ nwaanyị ngalaba Anambra steeti ya bụ NAWOJ na hichafụ bekee ga-alụkọ ọlụ ọnụ ịkwụsị ihe ka na-emeso ndị mmadụ na steeti a. Kọmishọna ndị uwe ojii na Anambra steeti bụ Maazị Aderemi Adoye kwuru nke a mgbe ndị otu NAWOJ mpaghara South East chọtara ya n'ụlọ ọrụ ya. Chibụzọ Obidike ga-akọlụgo aka n'isi. Toro otu ahụ maka ntụnye ha na-atụnye n'iwulite obodo ya nakwa idozigharị ọtụtụ okwu ndị mmadụ mana kwesịrị ebe ahụ kwe ha nkwa na kọmandị ahụ bụ nke dị njikere ka ha na ha lụkọ ọrụ ọnụ iji kwalite obibi ndụ ndị mmadụ n'obodo. Onye kọmishọna ndị uwe ojii ahụ nọrọ ebe ahụ wee dụọ ndị otu ahụ ka ha ghara ịda mba ọrụ ọma ha na-alụ bụ nke o kwuru na ọ na-enye okwu nyegara ndị na-enweghị ọnụ okwu. Na mbụre ka onye vice president nke otu ahụ na mpaghara South East bụ Comrade Stella Igboka kwuru na ebumnuche otu ahụ na-agbaso amụma iweta n'isi njedebe mpụ nakwa ndị omekome bụ nke o kwuru na otu ndị uwe ojii n'ala anyị bụ Naịjirịa nọ na isi ya. Ọ nọkwaziri egbe ahụ wee gbakwunye na ichekwaba oke ụmụaka nakwa ụmụ nwaanyị ya nakwa ọtụtụ imerime ihe ndị ọzọ. Ọ nọzikwara ebe ahụ wee kwupụta na njikọ aka anụ ha na-ejikọ bụ nke ọ mara na ọ ga-enyere aka wee bugo ibelata ọtụtụ ajọ akparamagwa n'obodo. Ọ nọkwara ebe ahụ wee kwuo na njikọ aka ahụ ha na-ejikọ bụ nke ga-enyere ndị otu uwe ojii aka iji wee weta ezi nchekwa nakwa ezi omume na obodo. Otu Nigerian Association of Women Journalists bụ otu ọ bụ ụmụ nwaanyị ndị nta akụkọ n'ala anyị Naịjirịa gbaa gburugburu bụ ihe nọ na ya bụ nke ha na ndị otu nta akụkọ NUJ na-ejikọkwa aka ọnụ iji wee weta ụsa nyegara ọtụtụ akparamagwa ọjọọ a na-akpaso ụmụ nwaanyị ụmụntakịrị ya nakwa ndị ọ na-enweghị ka ọra ha.